They say Nonsonkwa don't call outside the person wey they call Mathias Ezeaku over his recent comment on Christian. He say make he mind him business o, or this fight wey wan set, he say they go fight am even reach the community village o. Now I come say community village, this one sef e funny. But however, as we dey get the information, they say that the legend wey they call Mr. Ibu, he say the man don leave this world o. Wow, things are happening. Mr. Ibu come to make us happy, but now when suppose enjoy, he no come stay enjoy again. However, we wish you well, sir. Let's go and look into how this thing take dey happen. Welcome back to Balabas Gist. If today na the first time wey dey come across this wonderful channel, you are highly welcome. We still dey here, they bring you updates back to back as e dey hot. My wonderful people, as una don't know, now no know the person wey they call Nonsonkwa or Chuwo. They say the man don't come outside though. He can't call outside the person whether they call Mathias Ezeaku church and Ezeaku and Domenala. He say he don't tell Mathias Ezeaku say make him mind in business. He say the way when take the talk about Christian, forget say Nigeria get freedom of worship. Now I can't tell Nonsonkwa say you know say Mathias Ezeaku don't left it behind. Mathias Ezeaku know the war for Nigeria territory again. No, he don't dey for inside Biafra land though. So maybe if you no get them, but however, let's go and watch the video before we come back and continue, because this matter e pass us. Watch this video wetin Nonsonkwa tell Mathias Ezeaku. Adema biko Mathias Ezeaku ko Ezeaku biko ima mmadụ na ekwu okwu bụ enweghị onye na adọtụ ya ọdụ, ọ na-enwe nsogbu. Mathias Ezeaku ko Ezeaku ese na ihe karaga mma bụ traditional worship. Isi na ihe karaga mma bụ ikpere arụsị, ikpere agbara. Onwe onye na-edisturb gị, onwe onye na-enye gị nsogbu. Na Nigeria enwere freedom of worship, and ebe ahụ enwere freedom of worship. Of course, in Nigeria we have three forms of worship. Enwere Christians, Muslims, and traditionalists. Okay? So n'ime mmadụ ịtọ ndị a onye ọwụla na-akwụ ili ibe ya ugwu. N'ime mmadụ ịtọ ndị a onye ọwụla na-akwụ ili ibe ya ugwu. Mathias pụtara sị na ya wụ onye na-akwalite omenala Igbo na okpukperechi agbara na okpukperechi omenala na ihe ndị dị anya. Wonderful, perfect. Onye fụtala n'ụwa gbuo ụzọ kie ya gburu ụzọ kie gawa. Mana mgbe ị ga-adị iwu bụ mgbe ị nọ na-egbu ụzọ nke gị, gị na-ekporo ahịhịa na-awụchiri ndị ọzọ ụzọ nke ha. That is when you come against the law, and the law will come against you. Mathias Ezeaku ekwuola ọtụtụ ihe. Onwebe mkparị ọ na-akparị be Christianity, you know, onwebe mkparị ọ na-akparị be ndị ụka. Onwebe ụdịrị nkwutọ ọ na-ekwutọ be Christ. Onwebe ụdịrị mkparị ọ na-akparị be Chukwu. Onwe ihe ọ na-akpọfe be Christ. Onwe ụdịrị ihe ọ na-anaghị akpọ Jizọs. Ịghọtago? Onwe ụdịrị njakịrị ọ na-amabeghị Jizọs. Anaghị m ekwu to defend God or to defend Christ. Mba, onye kwenu m. But I'm trying to come kwukwe ya ọzọ, because onwere mgbe m nyere that our brother ndụmọdụ. But unfortunately ọ dị ka ọ naghị anabatacha ndụmọdụ. You know, ka m nyekwa ya ndụmọdụ ọzọ. Mathias enwere freedom of worship. Ihe sọrọ gị fewe, iwu kwadoro gị. Ọsọ gị lee mkpụrụ nkwụ ọsọkwụ, mkpụrụ nkwụ ojukwu. Na ihe chọrọ ife, you have the right. Ọsọ gị lee taya moto, si na taya moto a ka ị ga na-efe, na ihe bụ chigo, you have the right. Ọsọ gị gaa na fence, you know, buwa fence, si na ebe ahụ egbuwara egbuwa ka ị ga na-efe, nwanne, you have that right. And nobody has the right to insult you. I repeat, whomever, whatever you choose
to worship as your God, nobody has the right to insult you. Mathias, you have kept this your insult consistent, you know. You have kept this your insult continuous, you know. Even one night, I'm not condemning you because you were a chinky in F abra. In F miri. Is your right, na? Is your right? But I can't go into the dick and one name dick on Igbo. Mbendo kabia anigbo. Ndị nna anyị fane. Enwere a whole lot of things ndị nna anyị fame. If na Christianity enwere isi na anigbo. Ndị nna anyị ha nabatakwara ndị ọcha wetela ụka. Adịkwa ama Mathias ọ bụrụ na ị mara Maria now. Ndị nna anyị fa mpa gị ha. Nna gị ha. Nabatalo ndị ọcha wetala ụka. Nabatafa. Fejoro ogwu onunu siga ndị ọcha ma mbata n'obodo fa wetala fa ụka mba. Fejoro na agbara, bonita agbara, si agbara ngwa gbuo ndị ọcha ndị abụ ka na-abata mba. Ihe ndị nna anyị fa mebụ. Fa nere ọhịa ahụ bụ ọhịa agbara. Ụdịrị ọhịa anyị na-ekwu na anyị na-efe. Ha nere ọhịa bụ ọhịa agbara. Lee ọhịa adababa. Lee ọhịa na-akpa ajọ ọfịa evil forest. Ọhịa ndị nna anyị ha welu nye ndị ụka. Ndị ụka abaa n'ọfịa agbara agba ọsọ. Mathias na-aghọta ya. Ndị ụka abaa n'ọfịa. Ọfịa fụ ndị nna anyị fanye efa bụ ọfịa agbara. Bụ ọhịa mmụọ. Bụ ọhịa na-ada aba ọhịa na-atụfu ndị toro afọ, ọhịa na-atụfu ndị merụrụ anọ, ọhịa na-ebuba ozu ndị rụrụ anọ. O dịrị ọhịa ka ndị nna anyị fanyelụ ndị ụka ewere ọṅụ baa n'ime ọfịa afọ gbuchasịa ya rụọ ụka. Ọhịa mere ebe niile ifuru arụrụ ụka taa, ifu ụlọ ụka, ifu kọmpaụndụ ụlọ ụka ị na-ajụ, kọmpaụndụ ụlọ ụka azụrụ ya azụ? Mba, ha azụghị azụ. Ndị mpampa anyị fa nyere ihe ndị ụka maka na ebe afọ bụ evil forest. Ebumnobi fa bụ ndị ụka ba ha n'ebe a agbara akụgbuo ha. Ebumnobi ndị mpampa anyị ha jiri nye ndị ụka evil forest ka fa bido ụrụbụ na ụka fa bụ fa na-etinye ha n'isi agbara akụgbu fa. Mana ndị ụka bara ebe ahụ agbara akụgbu fa agbara agba ọsọ. Agbara ọsọ. Agbara ọsọ. Anyị nwere akụkọ akọlụ n'obodo niile dị iche iche nke bụ eziokwu. Ma ọ bụrụ na gịba bụ Mathias na ihe agwa onwe gị eziokwu. Mathias ichego echiche kedu ihe melu ndị nna anyị fa emenwuhu ka ụka agba ọsọ. Ọ bụrụ gụwa bụ Mathias ya emenwu ka ụka agba ọsọ. Kedu ife iche na echiche ka ife melu ndị nna anyị fa emere ka ndị Igbo rapụ ife Kraịst, rapụ ife Chukwu. Ọ bụrụ gwa bụ Mathias ga-eme ka ndị Igbo rapụ ife Jizọs. Gụwa bụ Mathias ga-eme ka ndị Igbo kpọ Jizọs asị. Gụwa bụ Mathias ga-eme ka ndị Igbo si na Jizọs abụrụzikwa Jizọs, na ọ bụrụkwa Kraịst, na ọ bụrụzikwa onye nzọpụta. Gụwa bụ Mathias gị nwa ya eme nwunye ihe nna gị na nna gị na nna gị emenwuhu. Gụwa bụ Mathias si na ihe eme ihe. Ọ dị mma. Ọ maka ndụmọdụ ka m na-enye gị nwanne m. Fewa arụsị gị, fewa agbara gị, mewe omenala gị, rapụ ndị ụka aka. Rapụ ndị ụka aka. Anaghị m ekwukwe to defend Christ. Mba, enwere m that capacity. Enwere m that capacity to defend Jesus Christ. Onye ka m bụ. Mana dịka nwanne m ịbụ, ana m enye gị ndụmọdụ. Respect the boundaries when it comes to religion. Respect the boundaries when it comes to religion. Everybody has the fundamental human right as enshrined in the Constitution of the Federal Republic of Nigeria, and of course enshrined in the international law, that you must respect each other's religion. Mathias,
akụkatakwa n'aka n'obi egosi ndị mmụọ ebe ndụ mmadụ nwanne m. A sị na okenye adị anọ n'ụlọ ewu amụọ n'ọbụrụ maka na ebe nwata na-ebekwa n'akwa atụ aka nne ya nọrọ ya nna ya nọrọ ya. Nwanne arịrịọ ka m na-arịọ gị, rapụ ndị ụka Kraịst aka. Sọsọ ihe ị ga na-eme bụ promote your African traditional religion, promote ife agbara gị, promote ife omenala gị, promote oye, so that you can gain more people to worship with you. Akatọzi na ụka ndị ọzọ. Nwanne m ka ị bụ. Mma mpụta ebe a kparịwa gị, mana ndụmọdụ ka m nye gị dịka nwanne mmadụ. I hope na ị ga-aghọta ihe anyị na-ekwu. Focus on your traditional religion and leave other religion alone. Onye nwere ntị ya nụrụ. Yeah, my wonderful people. Shebuna don't hear am. No be small thing, no. As the person where they call Nonsonkwa war don't tell Mathias Ezeaku say make him focus for his own religion when believe on and leave other people alone. I beg, may you let me know what you think for this video. May you let me know your own stake on this video and also share the video so that other people go keep in more talk about them for inside comment section. Share this video.